enwere m enyi nwoke bụ na ya na-abụ na-akwụ na university. This guy fụ m n'anya, mfụkwa ya n'anya. In fact, this guy fụsịalụ m n'anya mfụsị anya n'anya anyị na-abụ na-akwụ na school. Everybody mana anyị ga-anụ onwe anyị. Like the love was massive. Everybody na-akpa anyị di na nwunye. So anyị nọgide wee kwube kedu ife anyị ga-eme ma ọ bụ na anyị gosi akwụkwọ. Anyị wee sị na anyị gosi akwụkwọ na anyị ga-achọta ụlọ, bili together, chọta ọlụ, na-alụ, then ọ bụzalụ na ego anyị gbanyite anyị anụ di na nwunye bidozie wee mụba ụmụaka ịghọta na anyị wee gụba akwụkwọ gụsịa wee pụta chọta ụlọ like we said anyị na-abụ wee bili together. Ọ sị bụ nne na mgbe fa nọ school na ife fa kwuru ka fa na-eme o mana ka fa gosiziri akwụkwọ pụta ọ sị aka achọta ụlọ close to ebe mami ya bi ka a nwee ike na elu mami ya nso nya wee si oke wee chọta ụlọ fa wee bili ebe afọ fa na-abụ chọta ọlụ na-alụ na-eme ọfụma ego ha na-egro maka na ha ekwugo ego one fa ga-enwe si na akpa before ha settle all down dịka di na nwunye. Mana ọ bụrụ na ịma alọfa before ka ị ga-ama na fada anụ di na nwunye no just ihe a ka fa bụ. Ọ sị m nne ihe a na-aga so di ewe bidozie fa kpasịa ife fa ga-eme ọgba mami ya ekwughelie na ihe na-ewozi iwo bụ nọ nke afọ mami ya kwuru ka di ga-eme enyi nwoke na ọ bụrụ di. Ọ sị na ihe a na-agakwa ya wee sị ya na anyị na-aba abụgola adult na mama ga-ekwesịrị na-eme ekele anyị decision na ọ bụrụ na mmeke decision ọ bụrụ na ị laikere ya ịgwa m anyị echenji enye ọ bụkwanụ na ime eke ma laikere ngwa gị anyị echenji enye o na bụrụ m na gị na-abụ biri mama ga na-decide kwala anyị ife anyị ga-eme na anyị bụ two adult educated ones na ya laikere destiny. Ọ sị nya agwasị anya ọkwel mana still the next thing ọ bụ na a ga-ekwu ọ gwagoli mami ekwuo ife a ga-eme. Ọ sị m nya na-edi ihe a na-ewutie na sosi ihe die ga-asọpọtụ ya mmasị ke na-enyi nwoke bụ ife ha na-abụ kwuru kwụsie nye decide ya mebie before mami ya akpọ ọnya nyanwa akpọ mami ya ọnyanwa bụ na echenjire destiny. Ihe a na-eme ya na-akọla enyi nwaanyị wee sị ya na before di eme ihe na ọ ga-agwa nyanwa na ife ha na-abụ kwuru ka ha ga-eme ya sị ya na-etu ka marriage kwesịrị ịdọ. Ọ sị ya yes detu marriage kwesịrị ịdọ na nwoke ọbụla ama nkweghị ka ime eki decision ka unu na-ayị ọyị ama nkwekwe ka ime eki decision ma ịnụ bịa na mami ya na-etilu n'ọnụ kịta ọnụ babego ọnụ bazie ga na mami ya ga-ekwuzi ebe ị ga-ehi ya ebe ị ga-alalụ. Ọ sị m ihe a dị na ili enute so emegide one of the friends nwụọ nya ka fada akwụo. Ọ sị m ndị ya na enyi nwoke wee kpasịa ife ha ga-eji wee galụ this guy mgbalụ ha kwugide kwụsie so enyi nwoke wee sị ya na amụrụkwa n'ebe a ga-afụ destin ya wee chọba online chọsịa wee chọta ebe ọ dụ n'online wee sị ya na nne na store ọdụ ọ bụrụ na ị ga-anatazi ọlụ ka ị gotie for the weekend anyị ga-eje mgbalụ. Fa kpasịa mami akpa ọnya ya na mami akalịsị ọpụtasịa na mami a sịkwanụ na ọ kakwanụ mma ka fago another thing na nke afọ ka mma nya wee sị ya na otogonya gwaba gị na ya chọrọzi your mother's decision na this relationship ndị a laikere ya na ya agwago gị ihe ị ga-egote ka nwakwana agwa gote nke mama go nya minikwelie o n'ime laikekwe ya ma ime enye. Ọ sị m ọkwa ya ọ sị m na wee lụọ na Friday die wee jesi ọlụ wee na ma sị na ọ dị eke enyi nwoke wee jesi ọlụ wee na-abata na ama ife ogote nke afọ mami ya kwuru na ọnya ka fa kwesịrị iji wee jee mgbalụ nyanwa ka ogote. Ọ sị m nne ikekwula ọtọ gwu ya nne ya mụrụ ife a ga-eme bikos na ọdụ late echi niile bụ Saturday ka fa ga-eje mgbalụ na o nwere ife nya nwere ike ime ya gbazia nkịtị fa ejebe mgbalụ jesie nata ya wee wee enyi nwaanyị sị ya na ya chọrọzi nye anọzi na market kịta o nwere onye chọrọ ịnụ ya nọ ya mee ka amalụ. Enyi nwaanyị afọ wee introduce onye to another guy ka fadụkwa wee gụọ akwụkwọ o wee bulu that this guy like bulie self kama na ịmago na ụmụ nwoke ụfọdụ ada ama ka esi approach nwaanyị afa laikele yọta na ụfọdụ filie na ọnọ higher than your league ụfọdụ filie na ọnọ ịmagolo. This guy wee sị ya na mgbe a nọ school na ya laikele ya so much mana ọ dị too attached to this guy ya wee jiri maka ya wee chaali ya yọta na asị m so fa na abọ bido kpaba
Fana akpa, this guy we bido no. Ihe ọbụla a ga-eme ọjọọ nye opinion ya. Ihe ọbụla a ga-eme ọjọọ nye opinion ya. Fana abụọ na-eme ihe together. Because ya gwada the guy, ihe niile say na ya chọrọ ịhapụ this guy, no mommy's boy ka ọ bụ. Ya wegwakwa ya say na ọ ga-enye time ka nwe ike settle with the guy. Fana abụọ na-akwụzi. So ịmagoro nye bidozie nyebe the guy attitude. Nọgidezie say na ya chọrọzi. Not the surprise, but ya say na ya chọrọzi. O wee jụbịa ya wee say kedu ihe bụ nsogbu. Nya wee say na the last one bụ disi mgbalụ anyị gara ngwa gị ga-egotekwa n'ihe mama gị kwuru. Ị ma je gote ihe mama gị kwuru. Because of that, nni afụgo na mama gị ga control this marriage. Ka amela ọsọ kịta before the too late. Osimu this guy dana na yobia. Yobia si anya biko ni amokwa n'ụma. Nni afili na mami aba adult. Ịghọta na so ọ gwazi ahụ ihe ha ga-eme ka ha ga-enye ntị. Ndị a chọrọ ine disrespect mami ya nke nwaanyị. Ya sị na onye nwa bụ the issue. Now the issue bụ na you can't do anything without your mother. And I don't want such marriage. Osimenye back say akpe ya bulu na pata this guy. Jide akpe ya kasekpula na ahia. Now truly na this guy love ya. Mani ama this type of marriage. Ni ama menwe. Aye god no agwa mama, aye agosa agwa mama, aye jembalo agwa mama. Ife ọbụla ị ga-eme ni ama ọ na-ahụ anya ajọ. N'obele oge kita this very guy nke ya na ya na-abọ mere ihe anụ dị na nwunye na this guy na-ege ntị na the guy nwere respect for ọ bụrụ na enyi nwoke nwere o no mama ya na-agwa ya ife ọ ga-eme and then ya chọrọ eme anụ be eme anụ zuru oke nwelu decision nke ya nwere ike isi gị mba ọdụdụ ka ife amele adọrọ mma maka na ife ọ na-ekwuzi bụ na ife amele adọrọ mma na o nwere ife amele maka na mama ya na-aga ide ha ọnya bụ aja ife mama ya mere. N'ife a chọrọ ịma bụ onwere aja ife nya mee this guy. O ji na-ede na group na-ede everywhere na-asị na ya mere aja ife. Ọ bụlụ gị ị ga-anụ such man. Ị ga-anụ such man bụ mommy's boy ife mami ya kwuru ka ọ na-eme. Nne ịgwakwa gị eziokwu taa bụkwa gboo ịfụlụ n'oge wee mele ọsọ. Mommy's boy fa mụrọkwa ụma fa mụrọkwa ụma ọkwa na-eme gị fa na-ebekwa akwa sef si nọ gị nwa na-emegbu fa. Why no mama hawa na anu ngi na anukwa nyanwa and the father abu man enough. Inulu gogo ọ ga-eje juta mamia. Igoluga akwa ọ ga-ajuta mamia. Ihe ọbụna ọ ga-ajuta mamia. What type of marriage is that? Abụra mụ na unu biko. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.